enwere ebe na-eme ịba moto bịaba ba akwa si na ịchọ ka akwa meri gị ọgwụ ka ị nwebe ego. Agbago m ndị mmadụ sịva o nwere ọgwụ ihe eme ị na-akpọ ụla ga-esi n'elu daa. You must have something doing. Ya ba agwọrị gị ọgwụ. Ọ na-aga. Ọkwa sị na Akwa bụ bad influence. Ngwa ka anyị bupụtabezie vidio ochie niile Akwa na-eme ka a marazi ife mere Akwa ji wee bụrụ bad influence. Watch the video. M mere tụrụ unu about 5 to 10 videos Akwa mere. Ọ na-enye use advice that na before gị tinye aka si na ị na-ebe aka wele ma oke ibubo nya nwee efe na-arụ. Ọ bụrụ onwere efe na-arụ, don't come my place. Enwere ndị vidio ka m bupụtabezie ebe Akwa na-enye ụmụ youth advice ha ga-echọ ihe ha ga-eme before na-arụ awele. Watch a video a. Akwa bụ bad influence. Ka mmazie ka video a o mere years ago ka na-eme na-agakwasị wee bụrụ bad influence. If I do say I dress as some people. Ịma na iwe onye amara iwere nwa ya kọwara ya. Ọ tọgbuo m n'igwe mmadụ amarịcha. Onye a na-awụrụ ụzọ ekwu okwu ọ mara na Akwa na-ekwu. Ihe ọ bụ ọgụ bụ ka onye ogbu ikpe Akwa wa. Ibe nsị ka m kwuo tata bụ na ụwa ndụ na-abịa na be m. Okwu ekwubugo nye biwo. Mana ibe mere nsi njisi ka m kwukwa ya tata. Mana o nwere ụwa ndụ batara social media na ọvụ. O nwere ndị mepere Facebook ọvụ. Bido ifolo anyị ọfụ. So ka m kwukwa ka onye anụbeghị anụkwa. Ụwa ndụ na-achatị m, ụwa ndụ na-akpọ m, ụwa ndụ na-abịa abịa. Si na ibeba bịara bụ ka emere ibe ọgwụ ka ba nwebe ego. Mana o nwere something doing, o nwere ibe ọ na-eme. Enwere ebe ị na-eme ịba moto bịaba ba akwa si na ịchọ ka Akwa meri gị ọgwụ ka ị nwebe ego. Agbago m ndị mmadụ sịva o nwere ọgwụ ihe eme ị na-akpọ ụla ga-esi n'elu daa. You must have something doing. Ya ba agwọrị gị ọgwụ. Ọ na-aga. Dibịa ọbụla si na ọ ya agwọrị gị ọgwụ na o nwere ebe na-arụ ga-esi n'elu na-ada. Wayo ka dibịa ahụ chọrọ ka o gbuo gị. O nwere ibe ime nji gwa gị mma agwa gị eziokwu. O tega anyị na dibịa and dibịa emechara m iwe o ya emeri m. I do almost 13 years maybe dibịa emego dibịa more than 13 years or 12 years now. So I adịgo nnekwu in the age of 18-19 years. Mana o nwere ike ụwa ndị amala anyị mana ndị ọba makwa. Ndị Nnewi bụkwa village bụkwa n'ebolo bụkwa n'ebo village anyị makwa. Ojoto makwa. Ishi makwa. So o tega Hausa na ụta. Papa m bụ nnekwu dibịa ka ọ bụrụ na ị mara onye a na-akpọ mmiri mara ugo. You no need to ask anybody. Ka ọ bụrụ na ị mara onye bụ mmiri mara ugo. Ị kwesịrị ịma na dibịa pụrụ epu na be anyị. Papa m ka na-eme dibịa wee ruo echi.